abaghalia baba ma bụrụzi ụmụada Umuokpu na-abụrụzi ụmụada lutoro ụka bịago ụfọdụ ụmụ nwaanyị anyị adịrọzi ekwe na ba na Umuokpu ga-emekọ ụmụ nwaanyị anyị na-aghọtazi na Umuokpu bụ ụmụ nwaanyị ndị na-eme omenala ma ndị na-eso nta omenala n'ọgbanwa bụ Umuokpu mana ọ bụrụ etu a ka ọ si dị na ibe bụ ọkpụ nwaanyị ya bụ ibe bụ ọkpụ ọ si dị ebe anwa ya na nwaada na Nwaokpu bụ ofu ka ọ bụ anyị ekele gị dejenu anyị sị na ọ ga-adị unu mma